ndebe anyị bịakwanụ nụrụ na ife ọma emekwananụ na Naịjirịa na ụmụ akwụkwọ anụnwa na ndị nkụzi ndị ntọrị mmadụ tọje n'Oyo steeti ka a na-akọwa na ndị ntọrị mmadụ ahapụgokwa afa na ndị Banji ndị Fulani na fa ahapụgokwa afa. Unu nekwa anya ebe a unu ya afụ prịnsịpalụ fa ka ọ na-ekene onye isi ala Naịjirịa wee na-ekene ndị mmadụ ndị nyere aka ndị gbara mbọ ka e wee hapụ ụmụazị a ma hapụkwanụ fa. Unu makwa na otego nya bụ ife fịọbalụ ndị Banji anụnwa jetọkọrọ ụmụ akwụkwọ a na-akọwa n'ọkwa 50 something days kịta anụnwa na ọ na-ejezikwa 2 months nke bụ na mgbe nya bụ ife na-afịa unu fụkwalụ Fada Mbaka ka ọ nọ n'ebe na gọvanọ ndị Oyo steeti na ya jee kpọpụta ụmụazị ndị ntọrị mmadụ tọje n'ọnya nwa bụ gọvanọ ka ọ doro itinye ezigwota ndị ọrụ nche n'obodo ya na ọ bụrụ na ọ nweghị ife oyi eji wee chọọ ndị ntọrị mmadụ na ya bịa ka gọvanọ Enugu steeti nyere ya aka ka e welu sachịlaịtị n'ife nwa trak ya mara ebe ndị ntọrị mmadụ anụnwa nọ. Unu nezikwa anya unu afụ na Chineke etigokwa ndị ntọrị mmadụ nwa aka n'obi fa wee hapụ ụmụazị mmadụ nke bụ na Very Dark Man pụtara mgbe ahụ wee na-ekwu na-enyego ndị ntọrị mmadụ ego na ndị gọọmenti eburugo nkwutu ego wee bujelu ndị ntọrị mmadụ ka fa wee hapụ ụmụazị a na amakwa n'ife kpatalụ na ndị ntọrị achọbeghị ịhapụ ụmụazị a ebe fa narugoro ego nke bụ na echiche bịa na-echezi ọtụtụ ndị mmadụ nke a na-asịzi ọ na-abụ na ụmụazị anụnwa na fa aka chọrọ ijidefa mbụ ndị ntọrị dịka fa nara ego oke enyekwafe ego ọzọ ka ọ na-abụ na ụmụazị nwa ọ na fa anụ adụlọzi ndụ mana Chukwu ekwe na afa adị ndụ mana ife ndị mmadụ na-akọmentị ka m na-akọrọ unu nezikwa anya unu afụ na-ahapụgofa na anyị nụrụ n'ọnụ onye mgbata ozi batị na-achị Naịjirịa bụkwanụ prezidenti Tinubu onye nke a na-akpọ Olusegun Dada pụtara wee na-akọ ka ndị ọrụ nchekwaba Naịjirịa si wee jee wee kpọpụta ụmụazị anụnwa osi na-eruru ebe ahụ na-ejidelu ndị ntọrị mmadụ dị 8 na ndị ọzọ na-agbagburufe agbagbu ndị mmadụ nọzi wee na-atị ịdịchọọ n'eziokwu na fa gosi ife onyonyo ndị agbagburu na ndị ejidere ọtị na ndị agbagburu amam ebe fa amazi ebe fa debe mana ndị ejide na fa nọ na kọstọdị ndị uwe ojii Naịjirịa. Ọ na-abụ na ndị nwe ejidere unu agha egosi ihufa ka ihufa a na-atụ egwu igosi n'ihu ife onyonyo. Akụkọ unu nke a nwekwa ọka ọdụ unu ejide hofa sinti unu nyerufe ego oruzie ka fa kpọpụtara ụmụazị unu si na unu jidere fa ebee ka a nọ wee jide n'ife ndị mmadụ na-ekwu na kọmentị kedu mbọsị ndị ọrụ agha nwa jere ebe nwa wee jidefa ife aka ndị mmadụ na-ajụ na ụfọdụ si na fa nidiri ife aka ebe n'aka gọọmenti fa gosi ihu ndị ejidere na ndị ihe gburu egbu ka fa wee maa na ifefa na-ekwu bụ eziokwu alejedirio anọkwa m ebe ọ nọ wee mee na ife dịgodu mkpa kịta bụ na na-ekene Chukwu ka ụmụazị mmadụ dị ndụ wee pụta. Ụfọdụ nọ na kọmentị wee na-asị na kọntrị ya bụ Naịjirịa na ọnwụzikwọrọ pee ọ na-abụ na gọọmenti ama mma ntụnwu sachịlaịtị n'elu wee na-afụ Naịjirịa niile onwe ife mee kpakam eti CCTV eje ebe ndị ahụ nọ jee jidefa kpọpụta ụmụazị mmadụ ntu a kpọpụtara ndị a kịta bifo na-agakwa 2 months fa kechie ego nke enyerefa ejekwa fa tọrụkwa ọzọ na-enwe ike ntu afa kpọpụtara ndị a ọ bụghị na fa apụrụ anụbagori ka fa jee tọrọ ọzọ na-erichago ego enyerefa na ndị nke anụnwa obodo Naịjirịa Chineke napụtakwa anyị nke ikpeazụ a ka anyị hapụ unu ka unu gee ife prịnsịpalụ skuulu anụnwa kwuru ka o si wee kene onye isi ala Naịjirịa kene mmadụ niile ndị gbalụ mbọ ma ndị kpere ekpere ntu onye ọbụla si wee tụta alụ ka afụkwanụ na ụmụazị a dị ndụ wee pụta. Chineke ekene dịkwalụ dịrị ndị kpere ekpere dịkwanụrụ ndị tụtara ezigbote alụ dị mma. Hello, sir. Our Father, we are grateful. The President, sir, we are grateful. We understand your commitment to our safety, and we appreciate all you did for us. We could see in your hand. Thank you very much. And every security operative, they tried so much, and that is why we are still alive now. We are very grateful unto you. Thank you very much. May the Lord continue to praise you. God bless you, sir. God bless you, sir. We are so grateful.